Ọmụgwọ ọmụgwọ bụ otu n'ime omenala ndị Igbo. Ọ bụ oge nwoke ji enye nwunye ya ekele pụrụ iche n'ihi ahụhụ ọ tara mgbe ọ dị ime, wee buo nwa n'afọ ọnwa itoolu, mụọ anya abalị dị na ya, taa ahụhụ dị na ya, rie ahụ dị na ya, wee mechaa mụọ nwa ahụ n'udo. Ya bụ na ọ gara ala mmụọ wee were ndụ ya wee lọchiata. Ọ bụ oge nwaanyị mụrụ nwa ọhụụ ji ezu ike wee leta onwe ya anya ka ahụ ya wee nwee ike zukwa oke ọzọ. Ọ bụ oge nwaanyị mụrụ nwa ọhụụ ji erichi ahụ, rie ihe niile ahụ ya chọrọ, ndị ọ na-erighị mgbe ọ dị ime, ebe di ya nwezi iwepụta. Nwaanyị mụrụ nwa ọhụụ nwere ihe ndị ọ na-eri, nwee ihe ndị ọ naghị eri. Ụfọdụ n'ime ha bụ izi wee sachapụ ọbara akpụkọrọ akpụkọ mgbe nwa nọ n'ime afọ. Ụfọdụ n'ime nri ahụ gụnyere ofe mmiri ụda, ji mmiri ọkụ, ofe nsara, tii ọkụ, akamụ ọkụ, nri asụrụ asụ, azụ ọkpọọ, okporoko, anụ ọkụkọ, ụda, ehuru, ụtazị, ụzịza. Ya bụ nri ọbụla ga-enwe ezigbote ose iji wee kpochaa nwaanyị mụrụ nwa ọfụ afọ. Kekwanụ maka nri nwaanyị mụrụ nwa ọhụụ ekwesịghị iri, gụnyere nri ọbụla jụrụ oke oyi, ofe egusi, ofe ọgbọnọ, ofe ọbụla eji mmanụ esi, ahụekere, nri ọbụla nwere abụba. Nwaanyị mụrụ nwa ọhụụ anaghị eri nri ọbụla nwere abụba n'ihi na a na-ewu ya na abụba na-akpụkọ ya n'afọ maọbụ n'ahụ. Nwaanyị mụrụ nwa ọhụụ nọsịa n'ọmụgwọ pụta, ahụ na-adị amụ ya pokopoko, na-amụke ka anyanwụ ụtụtụ iji wee gosi na o si n'ezumike wee pụta. Ịmarụ nri ahụ nna akpọsịtaghị nwaanyị mụrụ nwa ọhụụ na-eri ma ndị ọ naghị eri, depụta ya na ngalaba ozi maka na ọ mmụta na mmụrụ.